ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ka Ichie Ozoezana Ide Pray Ide Show ka fa si wee gbu nwatakịrị so enene WAEC anụnwa a na-enene n'afọ 2025 anụnwa. O wee bụ na onye unu fụrụ edere Uche Kingsley na ọnyanwa bụ onye na-agba ọkada, nyanwa bụ onye butere nwatakịrị a je enene WAEC ka ọ nenechara akwụkwọ wee na-apụta wee banyelu Uche Kingsley anụnwa ọkada ya, o wee buru ya na sinsi ya na afụrọzikwa nwatakịrị unu na-afụ ebe a. Onye a bụ Uche Kingsley o nwekwara ego, ọ na-ele eletrọniks o, kama na ọrịa na otu nzuzo abụ ọkada ka ọ na-agba. Unu ya afụgasị foto ya n'ihu ebe anụnwa ka o wee gosi unu na onye a nwere ego. O wee bụrụ onye nwa bụ onye butere ya bụ nwatakịrị dị 13 years gbapuru fe afọ na ife ọ na-eme ebu o buru meshin ọ na-agagharị na-achọ ebe ọ ya atọta ụmụazị na-achọkwanụ ndị ya efetu na ọkada ka fa banye ka o buruzie fa wee bujere Ichie Ezana ka fa nyie onye ahụ na ndụ. Onye ahụ nọrọ ebe ahụ tigide mkpu, okpo ofufu gbagidie ọhagide nkanụ na onweghị onye ya azọpụta ya. Ọ nọrọ ebe ahụ wee kubie. Bịakwanụ ka nkọrọ unu ka anya bụ ife si wee mee na okoke unu na-afụ nwere afọ ọnụ na ọsagokwa n'ọnụ, nke bụ na ụmụ akwụkwọ nọ na nya bụ skuulu pụtara wee na-eme ngagharị iwe si na fa chọrọ justice. Hei, alụ na-emekwanụ na nke ikpeazụ a onye ka emere ka ndị mmadụ mata n'olulu on Friday bụkwanụ 21 May 2025 wee bụ na nwatakịrị eforo na-agụ akwụkwọ na afa ya bụkwanụ Chimaobiezi. Ọ na-agụ na skuulu a na-akpọ CSS nke dịkwanụ na nya bụ Eziagụ. O wee bụ na ka enenechara akwụkwọ na Fraịde ahụ na Chimaobiezi anụnwa nwere oyi ya nwoke ya na ya yi wee na-ana akwụkwọ, maka na oyi ya nwoke a bụzi ife na-akọ ka onye bujekwanụ Chimaobiezi na ọkada ka ọ dị. O wee bụ na kafa na-ana akwụkwọ na Chimaobiezi anụnwa pụtara wee fetuo ọkada. O wee bụrụ okoke anụnwa a na-akpọ Uche Kingsley dịka ụmụ akwụkwọ na-akọwa na mbọsị ahụ o bukwanụ Chimaobiezi na ọ gbara agba na ọ na-eji oji na okpukwa na okpu wee buru ya bụ meshin o ji agba ọkada wee buruzie Chimaobiezi ka o buna ya na be nne na nna ya na ife o meziri bụ o wee divert ya wee buru ya wee bujere Ichie Ozoezana na mbọsị Fraịde abụkwanụ May 2021 na fa agbukwanụrụ ya bụ nwatakịrị dade fabujie, nke bụ na fa so wee kwawu ihe n'ime onunu ahụ unu na-afụ. Nwatakịrị a wee nọrọ ebe ahụ tigide mkpu, okpo ofufu wee gbagidie, o wee nọrọ ebe ahụ wee kubie wee nwụọ. Na sinsi Fraịde ahụ ife anụnwa mecha na nne na nna nwatakịrị a na-achọgharịkwana ya na fa afụbeghịkwana ya anya sinsi ahụ, nke bụ na a na-akpọ ya na fonu ya hazikwa aga na ọnyanwa ka ejideziri ndị anụnwa dịka fatoje nya bụ nwatakịrị dị 13 years, nke bụzi na a na-agba okoke anụnwa ajụjụ ọnụ ebe unu fụrụ ya. O wee nọrọ ebe ahụ wee na-asa asịsa wee na-agwafa na ọfa nwa gburu Chimaobi na mbọsị Fraịde ahụ o butere ebu May 21st na fa gbukwara ya mbọsị ahụ na nya bụ nwatakịrị efu odirichi. Ọnya ka emere ka ndị mmadụ mata n'olu na May 28 2025 dịka ụmụ akwụkwọ dekwanụ nne na akwụkwọ ikpeazụ WAEC and na-akọwa nọ English ka fadelu. Ụmụ akwụkwọ niile nọ na CSS nke nọ n'Ụmụụba ndị Agụ fa wee iwe wee pụta n'ilo wee na-eme ngagharị iwe wee pụta n'ụzọ niile si wee na-abata na vileji anụnwa wee were ife wee tụchisi ebe niile wee sị na onweghị onye ya abata n'Ụmụụba ndị Agụ, ma ndị ji mechino ma ndị ji moto ma ndị ji ọkpa, na onweghị onye ya abata and na onweghị onye ya apụ, nke bụ na ụmụ akwụkwọ unu na-afụ ebe a isisiri akwa akwụkwọ fa wee yiri sọsọ singlet n'ime wee na-eme ya bụ ngagharị iwe wee sị na fa chọrọ justice dịka esi wee gbu otu nwata akwụkwọ fa sokwanụ wee na-enene ya bụ nne na akwụkwọ, nke bụ na nwata akwụkwọ a esozikwanụ fa wee nene ya bụ nne na akwụkwọ ikpeazụ ebe a ka fa nọzi wee na-eme ngagharị iwe anụnwa, nke bụ na otu onye nkụzi fa sokwa fa wee na-eme ngagharị iwe na ụfọdụ ndị nne na nna chọkwanụ justice sokwa wee pụta wee na-emekwa ya bụ ngagharị iwe si na fa chọrọ justice. Ma nne na nna Chimaobi anụnwa ma ụmụnne ya ntu a ka fa ncha si wee gbakọnye ebe unu fụrụ kịta anụnwa, ma ụfọdụ ndị nne na nna wee bido aka na ana n'Ụmụụba ndị Agụ wee na-aga ọfọ wee na-ekpe ekpere na nya bụ aja ana wee na-abụ Ichie Ozoezana na ndị otu ya onefa ha egbu mmadụ wee na-asị na ọ ya adịrịfa na mma. Emere ka ndị mmadụ mata na ndị uwe ojii nke nọkwanụ na kọmuniti a bụ ife pụtazi wee na-ekwe ụmụ akwụkwọ anụnwa nkwa wee gwafa na ya enyefa justice dịka Ichie Ide Pray Ide Show na ndị otu ya si wee na-egbusisi ndị mmadụ na kọmuniti anụnwa na fa ya agba mbọ na enwe onye ọbụla bịakwanụ wee sị na ọ na-achọ ndị nke ya achọ nya ndị atọrụgburu atọrụ na fa ya agba mbọ ka afọ na ndị nke ejidere ejide na-ajụrụ fa ajụjụ ka fa kwukwanụ na fa ama ife gbasalụ maka ndị ahụ ka ọ na fa amakwana ife gbasalụ maka ndị ahụ. Ebe ahụ ka onye ọrụ uwe ojii anọkwanụ wee na-akasi ụmụ akwụkwọ anụnwa obi wee na-agwafa na ife gbasalụ idochisi ụzọ ebe ndị mmadụ sikwanụ wee na-abata na fa biko na fa butuo na ọ bụrụ na fa bichaa aka na ana wee gọchaa ọfọ wee kpesie ekpere
ka fa wesisikwana nya bụ ifefa dochiri ụzọ ka ndị mmadụ na-agafe ma na-abatakwanụ, kama na ụmụ akwụkwọ ahụ sokwana nya bụ nwatakịrị a wee na-ana mbọsị ahụ onye ọkada bie na fa ya esofa wee jee na nke ndị uwe ojii wee kọkwalụfa ife anụnwa fa kọrọ wee gwakwafa n'okooko anụnwa unu na-afụ gbara afọ ọnụ si na afa ya bụ Uche Kensịrị nke ọ sịkwana na agaghị name ya bụkwanụ Lion King. Ọnya nwa bụ ife bụ nwatakịrị anụnwa na ya bụ mechin wee bujere Ichie Eze-Ani fa wee buru nwata akwụkwọ anụnwa wee jenyi ya na ndụ nke bụ na anyị ejide mmadụ anyị egbu onye anyị egbulu onye ahụ kwa wii n'onunu ebulu onye ahụ wee mee foundation na ndụ techie simenti bulu onye ahụ kwanye n'ime onunu ahụ ụnụ na-afụ welu simenti techie ya onye ahụ wee nọrọ ebe ahụ wee begide wee sugide ido kpo ofufe wee gbagide ya o wee nwụọ pii ife ọhụụ na arụ ife ọhụụ na ajọ ife kedu na ife anyị akpọ ụdị ife abikonu wee bụ na efuru unu na-afụ ebe anụnwa bụ Kensịrị onye nke na-agbarụfe ọkada na ụnụ ya afụ ebe ọ na-echi agasị program ndị ụka a sịkwa na ọ na-ejeta ụka na motie niile na stika ife ndị ụka juru na ya na ije na peji ya ọ na-echi agasị ka ndị ụka si ekpe ekpere ka ndị ụka si achụ ajọ mmụọ na-achụ ajọ mmadụ na amadụ na onye nwa bụ ekwensu na onwe ya ogbu aṅụ ọbara ụnụ sị na mmadụ ya ejide mmadụ gbuo onwe ọbara ya na ndụ n'imelụfa gịnị kedu ụdị ka otu nzuzo dị ife a eburu mmadụ nye ya na ndụ ọha alụ Chineke ya eme ụnụ arụ na nke ikpeazụ a thank God ka unu ji ebutezie nwa Chineke unu wee fụ na o nwere ike ka ike unu buru nwatakịrị nye na ndụ aka na abụ wee ghọọ unu otu aka a sịkwa na mgbe afa nyiri nwatakịrị a na ndụ na-ejidelu Ichie Eze-Ani maka oso ndị bụ iji eche nche ama na ọsịfa na-atụrụ n'ebe ka osi na-egwu n'ebe ka a na-ajụ ife n'ebe o kwetahụ nọ mmadụ n'oke eruziere ebe ahụ fụ nwatakịrị a ọ nọrụfa ọsọ nwaajụ na narị ya